Welcome to Igbo History TV. Please kindly help us by subscribing to this channel if you have not subscribed and turn on the notification icon for more updates. I want to show you the Anambra flood, the flood that has pervaded the communities of Anambra, Obaru, Anam, and Onitsha communities in Anambra State of Nigeria. Take a look at the flood that has pervaded Anambra communities. It has killed many people and made many people entirely displaced. Many people have lost their homes in Anambra State and part of Kogi, including Obaru local government area of the same state. Flood has been a natural disaster, but in Nigeria, it has been a greater what English should I use to refer to it? Will I call it let me call it a disaster also. It is a greater disaster. It has been a natural disaster from its, naturally. It has been a natural disaster. For building material for Jesus. Jesus, million local one can eat Pampamo. Jesus. Jesus. Problems no go finish you. I be my families in Livanaja. When I have a tiny mobile. Therefore, so I went up Tana. Livanaja, you are go now. Wakaigang. Livanaja to all tour. There. Never sit you are. When I was in a where's no good covet? When I have a cross or be load. Never seen no wind them mad. You live a night and now. As I'm coming after with I am now. Where would you go? But I did you go. Where's the close? You know. And they are not but no buy now. Our media never see. Me I need an app and open the mad never see ever. Therefore, no covert is. Where see no main load. See no main load. Where cross or yeah main load. Yeah, na ya Bukoti. Oh, million amount what's quite good. Look at the two like now, do you want to be careful? That we never have now. Never any guy for the party. Other better now. You don't say that. Come here and by you. Hey, now would you get this here? Because now, wow. I say I confirm. I sometimes confirm. But I did 2 ago. All catch was speed. Hey, Nafwane, Bendy Bed Dom Markle, Bendy Body Liver, a very ned and a milli. Oh, no, need ned and a million, and on the mother. No, Nana,
Hey, Chineke mekwanụ ụlọ mmadụ n'ebe eleghasị ekwe ọbara odegwu ego bunu ụdị iwe ebe niile dị na mmiri mpụ niile dị na famili niile dị n'Enugu otu dị na mmiri o nwere ụlọ dị na-adịrọ na mmiri n'Enugu otu n'eni ji mmụ mmadụ ka ọ wụsa onye ọbụla o nwere nke emeteliva na-eji ndị mmụ mmadụ ebe niile dị na mmiri gọọmenti anyị nidile enyemaka maka agụ anyị na-ayụ na enyemaka ị na-anya ihe abụ ụlọ ụmụ mmadụ na ụlọ ana ndị ọbụla nwere ụlọ ana na ụlọ ana akọbawa ọ bụrụ mmiri na ụlọ ụmụ mmadụ ụlọ alụsịrị ọgwụ na ịbụrụ ụlọ ka anyị nọzi n'elu ya na ụlọ ụmụ mmadụ ịbụrụ ebe niile mmiri dị kọvala Enugu otu o nwere Enugu otu dịlibe na enu ebe anyị batara kịta bụ iyi eri ka anyị nọ ebe Enugu otu dị akpalụ ka anyị nọ ebe mmiri kọvala ya o nwere ebe Enugu otu dị na mmiri gọọmenti biko na nke dịzị ka ọkazi 212 nke kazi 212 anyị need help o ruru ụlọ ka ịbụla anyị na-anya ụgbọ ya n'elu ụlọ dị chiva ụlọ ka ị nọ n'elu ya ụlọ ndị mmadụ na mmiri kọbachara ụlọ ndị mmadụ ụlọ ka anyị nọchia ebe a ụlọ ndị mmadụ biko zienụ o nwere ụlọ dị n'Enugu otu dị na enu What is